Miss Anna TV. Ekele ọma nụ oo! Anyị awụchikwala taa n'ihe mmụta anyị. Isiokwu anyị taa bụ okwu bidoro na n. Okwu bidoro na n. Today we are going to be talking about words that start with letter N in Igbo language. And letter N in Igbo is pronounced n. N. Can you say that? Very good. The first one is nkịta. N, nkịta. Nkịta, dog. Can you say that? Good job. Ncha. Ncha, soap. Ncha. Can you repeat? Nkata. Basket. Nkata. Can you say that? Nkụ. Nkụ. Firewood. Nkụ. Ndewo. Ngwere. Ngwere. Lizard. Ngwere. Ngwere. Nne. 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 Ndewo. Nna. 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 Imeela. Anyị ga-eji nke a gụọ egwu. Ị dịkwa njikere? Ngwanụ ka anyị gbapụ ya ọsọ. N bụ ntị. N bụ ntị. N bụ ntị. Ear, ndewo. Ntụ. N bụ ntụ. N bụ ntụ. Ash. Ntụ. N. N bụ nkume. N bụ nkume. N, nkume. Stone. Nkume. Ndewo, ka m kụpụrụ gị aka. Eo, aka ndị mara ihe. Ngwa, ka anyị kpụgharịkwa ya ọzọ ka ọ na-aga aga. Nkịta. Nkịta. Ngwa, kwuo ya. Ndewo, nkịta. Ncha. Ncha, soap. Ncha, can you say that? Nkata. Nkata. Kwa ị na-anụ ka anyị na-ekwu n, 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 nkata. Nkata. Ngwa, anyị ga-eji nke a gụọ egwu. N bụ nkụ. N bụ nkụ. N bụ nkụ. Ngwere. Ngwere. Lizard. Ngwere. Ngwere. Nne. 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 Ndewo. Nna. Nna. Imeela. Anyị ga-eji nke a gụọ egwu. Ị dịkwa njikere? Ngwanụ, ka anyị gbapụ ya ọsọ. N bụ ntị. N bụ ntị. N bụ ntị. Ear. Ndewo. Ntụ. N bụ ntụ. N bụ ntụ. Ash. Ntụ. N. N bụ nkume. N bụ nkume. N, nkume. Stone. Nkume. Imeela, ka m kụpụrụ gị aka. Ngwa, ebe a ka anyị ga-akwụsị. Ka ọ dị mgbe ọzọ. Miss